Akwụkwọ nke Job, isi nke 32. Ndị ikom atọ a wee kwụsị ịza Job n'ihi na ọ na-ele onwe ya anya dịka onye na-enweghị obi abụọ. Iwe Elihu nwa Barachel onye Buzit, onye si n'ezinụlọ Ram, iwe ya, dịka m kwuru, dị ọkụ megide Job n'ihi na ọ na-akwanyere onwe ya ugwu karịa Chineke. Iwe ya dịkwa ọkụ megide ndị enyi ya atọ n'ihi na ha enweghị ike ịchọta azịza, ma ha katọrọ Job. Elihu nọrọ ruo mgbe Job kwuchara okwu n'ihi na ha tọrọ ya. Mgbe Elihu hụrụ na ndị ikom atọ ahụ azaghị, iwe were ya nke ukwuu. Elihu nwa Barachel onye Buzit zara sị, "Abụ m nwata n'afọ ndụ m, unu bụkwa ndị agadi. Ya mere, enwere m obi abụọ ma tụọ egwu ịgwa unu echiche m, n'ihi na asị m ụbọchị ga-ekwu okwu, ọtụtụ afọ ga-akụzikwa amamihe. N'ezie, mmụọ dị n'ime mmadụ, mana mmụọ nke onye pụrụ ime ihe niile na-eme ka o doo anya. Ndị ukwu abụghị ndị maara ihe mgbe niile, ndị okenye anaghịkwa aghọta ikpe ziri ezi mgbe niile. Ya mere, mụ onwe m ga-akọwakwa ikpe m. Ya mere sị, nụrụnụ okwu. Lee, echere m okwu unu, ma gee ntị n'ihe ọmụma unu. Mgbe unu na-achọ ihe kpatara ya, ma mgbe m lere gị anya, lee, ọ dịghị onye n'ime unu nke bara Loband mba nke na-azaghị okwu ya. Ka ị ghara isi, anyị achọtawo amamihe n'ihi na Chineke atụfuola ya. Ọ dịghịkwa onye ọbụla. Ma ọ gwaghị m okwu ya, agwaghịkwa m aza ya okwu unu. Mgbe ahụ ha jụrụ, ha azaghịkwa ọzọ, kama ha kwụsịrị okwu ha. Mgbe m lara, n'ihi na ha ekwughị okwu, kama ha guzoro jụụ ma ghara ịza ọzọ, zara n'oge m wee kọwaa echiche m. N'ihi na ihe juru m n'ime, mmụọ dị n'ime m na-amanye m. Lee, afọ m dị ka mmanya vaịn nke na-enweghị ohere, dịkwa ka karama ọhụrụ na-ere ọkụ. Ya mere, m ga-ekwu okwu iji jide ume m. M ga-emepe egbugbere ọnụ m ma zaa. Ugbu a, agaghị m anabata ihu mmadụ, agaghịkwa m enye mmadụ aha, n'ihi na agaghị m enye aha ka onye kere m ghara iwere m na mberede.